do man. Aquarium. Again. Oh God. Again now. Come see where you want card here. The guy. Lumu ne mama nyeri maka ko gini. Ngabia. Baka nkuzi here. Yeah, my brother. Ai! Agiri kwan megu. Melundan like this. Hi! Takwa mo mlavu wagon. Kako ni yokwan. Une. Ah! Biga, onya. Oh, ngabia. Oh. Ilekena oh, akanti de. I'm going to just go to ai. Akwidendwa. I'm no where he came and Jova. Boge came. Ngwala. Ai! Awa pamo. Shifura. Kede homo na gese. Amonyu mogwoga. Omokwoga. Eno. Ke gna se omokwoga. Ka nsabugu na amokwoga ni. Ke gisiri ego omokwoga. Yam jire yam je have 3,000 naira. Ugonyo na agba nkwo. Obulo nwere onye ụba. Obulo nwere onye ụba. N'ihu Chukwu n'ihu mmadụ. Genye nwuru aka. Sendere m ụmụnna m data 3,000. 3,000. Akalikwa 3,000 no. Biya biyiri. So 8,000 naira. 80,000. Udo free now. 3,000 ba. Udo from. Over 80,000. 8,000. Mu woru 5,000 naira. I remember now. Over the 3,000. Isn't also. Over the 3,000. Onwere onye like him. Ye maru ko gesi we nyer maka. Ko nyer mo na m da 3,000. So onwegu ụgwọ ndị ụmụ na m onwegu lem Ando ya mere ha dị akwụsị gị. He na arụsị m biko bịa nwụtara m ya understand ọrụ ụbọchị akụrụ m nwoke ịdị ga-abịa eme unu nwere ụmụ ndidi adị m ala ake akwila no ilanu pe ye na ya iki ya gugo m dan iki ya gugo m onye gburu nwanne obodogwu awa legere uwe m adịghị anọzoro m emem luguru Bakwe am I the calling on my pumpkin? No. I'm going to do what I go to dying. Hi. I can't go mum lavo till I can now. Unusukumu na munyeri makao. Unusukumu na munyeri makao. What are the emero? Ha! Aboyi le nwete ke go bulo gan ya ma nguzumuna. Hi! Hi! Chineke na. O ta ko ge si wedrim. Ah! Emem guru kwan. Nwanyem committee diga. Okay. Onye nwa apko na ogadeta ahia dikwa. Ejigbe ba m bite nwuru oke. Record gwa yo. Ọ na record. Oh? La musho. Si se de kwere oka bu roko. Ego Ma la bele kwenne ma na ta we ego ni. Yesu kwem. Me m na na ta ge. Yesu kwem. Ma ihe de ba.
bele mleko abu roko bo Nwanneka de nwene oche do ka hu be John mo cho John cho Nwanneka cho Chisom erute ndị ọgọ bịa na be gị were ego nye ego bujiri kọrọ ụmụnna mmenye ha Iri. ị na-ewuru ego ahụ a ga-eji wee kụrụ ụmụnna mmenye ya enye mbu 8,000 na-ejeje rie dị munye he so mgbe 5,000 iricha dị mọni akụọ mmanya nke onye ọzọ Meu. ile gbajile gị na ọtala ya ole gị Meu, eri ejekwe manwu so ije udiri ede etu a abụrụ ya dị mma brother and ya nwa mere a ji wee chọọ nwoke m anya Ikechukwu Roke ụmụ oshim chụrụ ya eso m n'ụmụ oshim adịghị m ihe o riri ego ụmụnna o riri ego ekwesịrị iji wee kọrọ ụmụnna mmanya achọọ ya ọ dịghị emetụ mmanya ọnụ na and ego ahụ o riri pere mpe kama na akwụkwọ na-atasịla ya na ofu ifu nke ahụ eziokwu 3,000 naira Wo. 3,000 naira 3,000 naira bụ m ji odere ha o ha nyere m ihe mmeke 8,000 nna ka ime nwee ka ọ wa ihe ịghọtago posto ihe a ka ọ wa ihe abụghị m onye na-eme ndị nọ n'Igbo ga-atinye ya ọnụ Igbo. ndị nọ n'Igbo ga-atinye ya ọnụ Dakachi on now. ee so ị na-ekwu na ego ne ka iri ihe m eji m ụmụnna m ụgwọ 3,000 sọsọ ya ga-eme ka m daa ogbenye yes Ebe ọ chere. 3,000 eje nje weta 5,000 se ụmụnna m unu na-ekwe n'ọdọ m n'aka mana kọọrọ anyị ka ihe asị wee bido ka ọ ji dubo lebashi na-eje m ndị ego lọbụ ke isi nkụchi mgbe were ego ndị gbafu m n'aka nlata m common 6 noise so nwe ilatazi n'izore m rutere kenye n'ome ịghọtago ilawọt m gbam ndị kenye n'ome sele ma mụ ama vumkpa gbara kalawala dat onwe ka ọ dị m ka ga-ewere 5,000 naira n'ime 8,000 ọbọdụ 3,000 ya bụ ajikwu menye Nwanneka ba Nwanneka bụkwa ọ bụ ebe anyị bụ Nwanneka nwanne gị nwaanyị Nwanneka mmadụ ajụka na ila ka ịkọwale sọsọ ihe ụmụ oshim ji wee chụọ gụ le mitin ehe bụ 3,000 naira ihe achịkwala iwetere bụ 80,000 ị ga-eji wee gba mfu 80,000 iwelite onye nyenuru m iwelite onye 80,000 nyenuru ike ọ bụla onwe oke balansịrị chilego balansị kwe onye nyenuru m 80,000 m ji eme nnukwu na so a na-ekwu na 80,000 mana ego ole ka isi n'iri 8,000 8 nke nkịtị m wuru 5,000 nwofere mụ na ụmụnne m Chukwudị le Nwanneka le Chikwado anyị were pịta ọgụ anyị were pịta ọgụ anyị were nwụọ mmanya ka ọ jide m dakarịga gbam Amo. wọchiri m post maka ibubo merukwe mbụbụ ebe a na m bụ omerukwe uroke eze nwagbo bụ omerukwe abụ m omerukwe Memu. mmadụ ajụgago numekwen so ị na-ekwu bụ na ọ bụrụ 80,000 na 8,000 8,000 naira 8,000 ka ebe m si wee daa iwu a daa itete ihoma bele nwoke kpere m ọjinal m lagagharị geta ọjị straight Nanu. mmiri Chukwudị bad ịtasịrị ọjị nwaanyị sọsọ gị O pilot. mbụ level zikwe m ndị bido mle Pilot. pilot anyị ga-eta ọjị m se nwoke legwe gị ọjị do a
Ọjị nwaanyị kịta asọ gị. Gbam. Anyị tara. Anyị takwara. Male me jide that 5,000. Je wejere ndụ share biko ka m jide unu 3,000. Dem ga wuletere unu. Iwatago. Unu meri m amara. Lọbụ go chido. Maka na mmeji mam na agbodo ade. Nsogbu odo. Manu mmeji mam nwari m. I tell you now. Nwari m. La buli le la mugi ata gbafta wine lo love. La ma ga de me atinenta. La ma ga de go to some certain things. Video rem. Oh yeah, me jiri ego munna. Yam jiri ego munna 3,000 naira. 3,000 naira. Oh, ya wa me jiri ego munna. Why can't you je ko munna? Je go munna se na. Ni shi ke biakwara ge. Isi ke de go jirim na. Egwa ha se ani shi ke biakwara ge. Isi ke go we ke yere ge ka. I don't think you need them when we are that as at that time. Ihe nje kwuru ate na. I'm supposed to that time. Ọ na-ewute m. Legulo mo ga anwụ menye ụmụnna na. And ego le iri lo ụmụnna ha kịta. Ego le iri li ụmụnna ha kịta. Menye anwụrụ anwụ akarịọ. Ala achụfete gị. Achụgo go ga. Mo like kite efente ni mo won. Nwa. Onwe gi yo zo. Mo fete. Ah? Mfete. Mo like anata mfente. Mfete. Na ore onwe m. Strat. O se komo. Kebe ni yo kwa Da na nwa fete. Ị na-akọwata bụ na ụmụnna gị ekwesịrị ime gị ihe ha mee gị because of. Yes. Because I have been taking care of them. Yeah. Anyị enye okwu onye guarantee. N'ụba ahụ na. Mmadụ emetukwa eka, mmadụ echikwa ihe. Onye ma kere ofe mmadụ ekere ya o. Mmadụ emekwa eka. Anyị gụrụ ego ọdụ mmadụ ise. Onye chiri ehi ihe o kotere. Ovure. Mgbalefu. Baba o. Mụ diga ifuru gọnụ m nọgọn. Ụmụnna m ama pata great. Mba o. Can send a come mother no. Ụmụnna gị nnukwu a. Come yes. Because I don't say so. Na emerụ gwa anyị ihe kpatara ihe a ndị ihe merụ and ihe chọrọ ime. Ka anyị mbe ka ụmụnna gị enwere ike ụmụnna gị n'ụzọ ya na fim ha kpọzie gị. Ka ihe merụ. Ihe merụ nnukwu. La abịam. As God may have it. Ejim ndị galata. Nwoke isi mkpọmkpọm. Bebe abịa gbara ego ntị m n'eka. M siri Catholic. Peletele so that I cannot tell you truth. Ọnwụnwa bụ ihe abịara gị. Ọnwụnwa. Peletele ka edo. Nwoke nsi m ga-ego. Nwoke bụ onye chọrọ ịnụ nwanne gị nwaanyị. Nwaanyị. Okay. Why? What how? Mu were go ntele ka ngozi okwede. Take it off first. Ozugbo nu. Yo recover na mo. Go in case. Eti di ime. Abatugbo ogun that play. Eti di ime. Nwanneka bụ nwanne bugu nwa m. Mu be duke. Oh. Jehovah. What? I thought you see no ogade, ka ogade. Watago. Mụ bịa were ego nu nye gị nda se lekwe unu lekwe ka ọ ji do lekwe ka enyere m a lekwe mụ ka Chukwudị be anyị Chukwudị ya onye ejigbo ebe bụ No brain is idle. Just video me, no problem. I'm videoing. Bi chetele ya, gba bi chetele anyị na ya. Video me. Onwe nwene nwoke ala eku Mandeha. Mandeha. Kata lekwe Mandeha. Mandeha ba afta m se nwoke bịa kwa o. M le enwe ofiye. Nwoke ihe m ga-eri wee chezo ye.
But why? Mba afọ emegburu ifo. What? Thank God for today. Amadu m n'ụlọ emegburu ọdụgọ in life. Yeah. So, Musimande said I. Lekwe goji baje dora made ya sim kan. Kan muta go to my first. Mo wele go na yin muta go to myself. Thousand eba lebe nguzo ko. Onye gị na-echo. Lafu je Unye mcho. nya mbe m. But why the Otoma. pokem then? Say again that. I don't know. Mas roje be ne ujefto go. Sagunu me. Eye le fula. Sunday why is them? Oh, what nwunye? Gbogbo. Tuna. Gbogbo shebe. Oyibanya. Mo na gbogbo. Oba. Nwanneka no. Niya engine no rubo, my brother. Omimi olemenya. Bam. Ka igwe igbo.